m ekpochi ịta. Aja m ekpochi akpakwuru ahụ. Efuru nwaanyị nwaanyị mụrụ nwa ọfụ na-ese ịbọn gị. Efuru akpakwuru ahụ. Aja ekpochi ịta. Mụ nwa ya ese ịbọn gị ebe ịbọn gị ese ese mụ. N'anya. Sabina, Sa. gee ntị. Efuru nwaanyị mụ ha dị ya nwa ofu mkpụrụ ụbọchị aga ya bụ aga nke ịtọ ekpochi akpapụ. Aja m ekpochi ya. Na nke a mere? Aja m ekpochi ya. Ọ bụrụ akpakwuru ka m na-ekpochi, afọ m ewere zida ekpochie m. O nwere na nwoke aja jeme ha apụta okwe m na-eji n'ọkwa ime gị 1 2 3 4 4 hours ịpụta. Nwaanyị mụrụ nwa ọfụ ala ese ịbọn gị. Teta, efuru ntu afọ gị onye na-ege anya ya amala mmụọ na nwa, mana ọ bụrụ na ekpochi akpapụ kịta, afọ gị ezida. Nwaanyị mụrụ nwa ọfụ ala ese ịbọn gị. Teta, Sabina, mụnwa ka ilebo ebubo n'anya ọcha ete ihe ike fọ kesịrị ọrụ 7 hours mbụ mụnwa na okombuma. Mgbe gee ntị, efuru taa na ọ bụ echi anyị ekpochi ya bụ akwa, anyị ekpochi ya. Ọnwụ ihe mere na-eme ese ya bụ ịbọn gị. Aja maka Bịa. Hapụ m aka. Ese gị. Hapụ m aka. Oke, hapụ m aka. Oke, hapụ m aka. Hapụ m aka. Sabina, Sabina. Ụlọ ụta ya sịrị ka konjigbo were ụlọ aja ma Sabina, biko.